All eyes on me. I'm on fire. All eyes on me. Oh, I'm on fire. Really is banging. Pin is screening. Oh no, I'm on fire. I don't get no papa. Yeah, yeah, yeah. I didn't live my life on my own terms. I no send your papa. Yeah. My energy on. I no send your papa. Yeah, yeah, yeah. All right, and I check out my zona Volt 104.3 FM. Now, see you dalo. Balo no was in Kita no. I be going to ni fenji makia webia. Abịago m ka m gwa unu ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Yes, ife anyị gbachapụpụ ya ọsọ wee je zụchalụkwa obere afịa. Ịma na enye ndị ebe enye ndị ebe o wee na-adaba ịghọtagasị na eme nwata ka esi mee ibia obi adị ya mma. Alright, so tata eji m maka otu nwaanyị si that na ịmago na na nwoke na-emekọkwa ife wee na-emekọ wee ruo mgbe a ga-asị will you marry me? Ị ga-ekwetekwa ka ị nụọ m? Nwatakịrị nwaanyị wee nalụ ọla aka na-alụkwa ọla aka ịmago na a na-alụ ọla aka the next thing a na-echezi bụ ịmago emewezie preparation ịmago na-ejefu ndị be nke nwaanyị afụ ndị be nke nwoke emewezie preparation ịmago enyekwa ya list nta n'ime wee bidowezie for the big occasion. Mana in this situation nwatakịrị nwaanyị a bụ onye nke natala ọla aka nke nwoke wee na-ayọzi ya si ya biko ka ejefu ndị befa for complete 1 month. Ịmago nke nwoke sịkwa ya ka ejefu ndị be unu ọ chọkwa ofu ife ọ ya akụ asịkwa ya ka ejefu ndị be unu ọ chọkwa ofu ọsị ya gwa ndị be unu mgbe ọ ga-adịfa mma ịmago ka yanwa na onwe ya wọkụzia with that time o wee nwee ike bịa fụ ndị be nke nwaanyị achọkwa ofu ife kọchie just flimsy excuse na-enwerọ isi ọ ga-abụ mụ na gị like this anyị tụpụla na gegodi ife nke nwaanyị na ka ị ga-ama na something is wrong somewhere. Guess their what? Nke nwaanyị si that na ọ kpachapụchaghị ụkwụ n'otu ọnwa o nyere ọla aka wee fụzie pictures foto ya na nwaanyị ọzọ pre-wedding picture just 1 month ọ gafebeghị onye a ọ dịbeghị more than 1 month ọ si nke nwoke na-akọrịa ife na-enwere isi ihe enwere isi na mma ya nọ na hospital time pịa ji wee gbajikwa ụkwụ eji wee gbakwa nnụnụ nne wee fọrọ ụmụ ya wee gbatịsi ụkwụ otu aka o si na-akọọlụ nke nwoke
low key nke nwoke just nọ gwe nnọọ nkịtị na-enenye n'anya. The next thing o meziri bụ gịnị? Ọfụzia the same guy na nwaanyị ọzọ na pre-wedding. Ọkwa ịma ihe ọ pre-wedding pictures. Ọ fụrụ nke nwaanyị nke nwoke na nwaanyị ọzọ na pre-wedding pictures. So o wee bụrụ gịnị? O wee bụrụ na nke nwoke gbanyere nwaanyị ọla aka within 1 month. N'ime ọkwa ka i wee na-aghọta n'ime 1 month a o jegodefu ndị be nke nwaanyị ọzọ, o jegodefufa mee ihe n'isi the girl. Pre-wedding pictures mean na-emego na trad na white ka a chọziri ime, or not just white wedding, or even white and trad, because some people na-eme a na-ese pictures, pre-wedding pictures before trad and white. Ụfọdụ bụ ha emechie trad wee sizie pre-wedding pictures maka white wedding. Nke nwaanyị wee mezie gịnị? Wee jee lee ring ya. Ọla aka ahụ ole ọ sịkwa na o letere ezigbote ego na o jide ego wee jee vacation. Nke nwoke wee na-echetebezi azụ wee nabazie ya ọla aka ya. So ajụjụ m kịta bụ, nke nwoke ekwesịrị ịnalụ nke nwaanyị engagement ring ọ gbanyere ya? Nke nwaanyị ekwesịkwa ile ya bụ engagement ring? Amarọ m, I feel him that na ọ bụrụ na o nwere ka o si wee madị o wee dị otu a, nke nwaanyị karịrị return the ring kama ile bịa. Now nke nwaanyị take it upon herself ile the ring, nke nwoke wee na-chetezi azụ. Amarọ m na vacation picture ọ fụcha ka nke nwoke ji wee na-chetezi azụ wee sị ya maka amarọ m o feel ọfrozi ya bụ ọla aka n'aka ya na ịghọtago. Nwaanyị na-ejezi vacation and nwoke ma na financial capacity nke nwaanyị, so ọ ma that na a na-eje break up vacation. Amarọ m, but ajụjụ m na-ajụzi kịta bụ na nke nwoke ụdị omume ome hapụ nke nwaanyị ịmago mgbakọnata ya azụ nnọọ wee jee nụba nwaanyị ọzọ maka na nke nwaanyị na-enye excuses ijefu ndị befa. Nke nwoke ekwesịrị ime ụdị omume a? Nke nwaanyị na onwe ekwesịrị ile ya bụ ọla aka? Ka mma na maga epik 2 more calls tupu m gaa break. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Why check him na YouTube? Anọ m na YouTube na Volt Odenigbo. Just ijekwana na search space anyị na YouTube. Je type Volt Odenigbo ga-ebubata gị n'iru akwụkwọ anyị. Just pịa ebe ahụ gbara okirikiri na-acha mmemme, tinye aka ebe ahụ, ime gị na ịbata ozugbo na YouTube anyị. Then ije na Facebook na Volt 104.3 FM. Hello. Gbatịnata redio gị. Alright, kpọọ the first rule bụ ịgbatịnata redio gị. Nke Igbo bụ make sure na ị na-ebe mkpọtụ adịrọ. And ọ bụgodu na ị chọọ ị na-ebe mkpọtụ adịrọ, ya dị na too much na ntị m ka anyị nwee ike kpaa nkata ọfụma, ka nwee ike nụ ife ị na-ekwu ka nụkwanụ nke m na-ekwu. Hello. Ka ime? Good evening. O ka afa gị na ebe isi akpọ m? Afa gị bụ gịnị? Ugo from Awka North. Upper North dị na Transekulum. All right, gaa n'iru. Daalụ so. All right, daalụ. Okay, inugoni ya na ihe ọ fụrụ ebe a bụ na gịnị mee na nke nwaanyị ekwesịghị ilewe ya bụ ọla aka. Ịghọtago? Na o metaghị ya. So onye ọbụla gwakwa na onwe eziokwu. Hello. Ka ime? No. Ka afa gị na ebe isi akpọ m? Mmesoma Chukwu. Ihe a bụ izizi ị na-akpọ m na Odenigbo.
welcome to the family. No, oh. Cheka anyị kụọlụ gị obere mgbịrịmgba na ọ dịrị izi. I nwere lọk ịbatalụ mgbe mgbịrịmgba dịzi. Mm. Mm. And for the fact where I got with another person, oh, we still have that relationship with the system. We didn't want more to match it for the way or to somehow. Okay. Mm. Thank you. Why not return with the ring already there? You okay? No, I can't call them for your one gaga now. I ring. If they are go on with another person. Hmm. Okay. Daalụ sọ. But okay, mmesoma otu ị na-asị na nwoke na nwaanyị gaa n'iru ihe adabazi ya return ife ọbụla o were. Ị bịakwa na-asị nke nwoke ekwesịghị ije na ba nke nwaanyị the engagement ring ka ebe ịkwụ akwụ ka anyị malụ ee okay daalụ sọ before anyị na-asịkwa nke nwoke ya hapụrụ nke nwaanyị ring bụkwa original ring o rechi eleta ya more than half a million naira ego nwoke ya eji wee zụ famili ya famili nwaanyị kwetelu ka ọ nụọ ya nwaanyị kwetelu nwaanyị na-enyere ya excuses ego ahụ eju ego the ring bụ gịnị more than 5 according to the girl that ring do ya wee je vacation you know what it takes to go on a 1 week vacation anyị amarozi na Nigeria ka ọ n'obodo oyibo ka o je the vacation but the point bụ na ring ya duru ya with friends ya o ọ bụkwa sọọsọ ya so otu a nnọkịta enyi m nwaanyị kịta anụ wee sị m Aunty Chinazụ mụ na-ekwe na o nwere ka o si wee dị otu a kịta anụ nwa nnọkịta mma na m etinyere expenses vacation na my budget ifugoro nwere ife nche otu a nnọkịta anụ onye nwa ga-akwụ ụgwọ hotel kwụ ụgwọ nri kwụ ụgwọ trips o nwere ike ọ bụrụ na anyị chọọ ije ịmago enwere ike enwecha ụmụ ebe a na-eri ihe oriri ma mmemme ịmago na si na Wizkid nọ in town ma Davido ma Kola Boy na ọ nọ na that particular town na ebe anyị jere ije nnọọ vacation ọkwefu na ọdịgị ga-akwụ ụgwọ expenses and ihe abụrụ 1 naira ọ bụrụ kọbọ afọ so nke nwoke relax go bịa so ị ga-eje nwe vacation even in the midst amara m ihe nke nwoke na-eche na ọ na-eche ka nke nwaanyị bịa yọwa ya biko amara m ife ọ na-eche mere o ji wee na-chi ya azụ otu na-achị ịgwa gị the worth of the ring ife merụ nke nwaanyị ji wee lee ya na ife merụ nke nwoke ji wee na-chi etebe azụ for the ring amara m plan nke nwoke o ji wee na-chi etebe azụ just like Mmesoma ka onye ọ na-emove go on but onye ọ na place che value on that ring merụ nke nwaanyị ji wee lee ya were ya jee vacation or nke nwoke wee na-chi etebe azụ for the ọlaaka. Alright, so kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka ime nnọọ ịnọsi ike nnọọ ezi imo nnọọ ọ dị mkpa aghọtachara nsogbu adịrọ oh alright so ebe a ka m ga-akpọchapụ okwu nnọọ gbachapụ ọsọ wee jee gbachalụ obere egwu just one thing mgbe nna chetara azụ ka m bidokwa ebe a kwụsị mgbe nna chetazi m etekizi rerun on ife njimaka wee bịa n'ụbọchị nke taa cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba Aunty Chinazụ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ erikọ nri ọnụ atụpụsị ụdị n'azụ were nke bara uru mere ife ebe a ka nna ji unu ka eke unu mee ebe a ka anyị na-amụtakwa ihe dịka otu o si gbasata gị mụ na ndị nọ anyị na-akụ wee dịrịkwa society anyị si na ya wee na-apụta ọkụ wee dịla anyị mma a gara ebe ọbụla nna cheta azụ ndewo
Me, I no like wahala. Onye egwu. Ị na-akọpere m nsị ka ị na-akọ. Ị na-akọpere m nsị ka ị na-akọ. Vanity. Ị na ihe. Ka m na-ekwu. Ị na-akọpere m nsị. Ewe ka a na-eri. Ka a na-eti.
ife a na-egbu perebe nse ka ị na-akụ alright, anachetego maazị na egwu mkpachapụ kịta bụ prọfesọ onye egwu peremense. Ọ bụ na isi na ego enweghị isi na ị na-akọ peremense, anaghị mere anyị ji eweta topic n'ụbọchị nke taa because the issue bụ na a lot of people amara spirit na-ese ego. O nwere spirit na-ese ego, anaghị mere a lot of things kwesịrị ịga right na-aga wrong, a lot of other things kwesịrị ịga wrong na-aga right. So anyị na-mistake or na-misplace priorities ma abịa n'ife ego, ịghọtago. Ọ na-awụ apụtakwa n'ala otu anụ, ọ na-adị very very important na ego bata. In fact, ọ bụ na ịma na ego dị gị n'aka ọ na ọ nwere ego na-abata, bido n'oge debe plans ihe ị ga-eji ego ahụ wee mee, maka na ọ bụ na ideghọ plans, inweghọ list, inweghọ budget, otu ego ahụ ga-esi wee na fiam, ọ ga-eme gị vam n'anya. Onye otu ọ ga-esi wee nali, ọ ga-eme gị vam, ezigbote vam n'anya, ịghọtago. So ọ dị oke mkpa na ife ọbụla ị na-eme the very discipline when it comes to money. Onye mere nwaanyị anyị eju enye engagement ring, the very very expensive, metinye like that, expensive, because ihe akụkọ a na-akọ na mewu onwe ihe nghọta na dị akụkọ. Because number one, nke nwaanyị a mana ọ chọrọ ịnụ this guy, nke nwaanyị a mana ọ chọrọ ịnụ this guy, and the girl mana the nwoke ji ego. So ọ na-adị m nnọọ intentionally ọmụmụ wee na tie ya bụ ring. Maybe maybe na onwege a lot of things men in the past, watago onwege ihe melu mgbe gboo, mgbe nwa nke nwaanyị wee chọọ ịta nke nwoke afụfụ. Because to me, from any reason why ị ga-eji one nọ na relationship ịma na it won't lead to marriage. Secondly, from any reason why ị ga-eji ya na nwoke ring ebe ịma na obi ga-adịrị ebe nke nwoke nọ. Nke ịtọ, ka anyị wegodi na ị na-anya na public ịchọ cover your shape, o suppose pass 72 hours ka anyị wee ya na ị na-echi ya agbake ya ka ịma na ị nwee doubt n'ime obi gị. O kwesịghị ịgafe 72 hours. Fourthly, then ka ihe a na-aga nke nwoke na-ajụkwa gị kedu ka ejefu ndị bụ unu, ka ife na-eme, kemgbe ọ ga-abụ, kemgbe ọ ga-adị mma. Gụọ na onwe gị gba nkịtị. Amarọ m plan nke nwaanyị, amarọ m ka o si wee chọọ imeditin, amarọ m ka o si wee kwado. Mana the point bụ na ọ chọrọ ilingagide this thing ka nke nwoke ka ike gwụ. Unfortunately, the man will be a big boy, because just na ọ bụ big boy bụ na normally ka ihe a na-eme, ọ ya ejiri aka ya before o jedecha nwaanyị ọzọ, o ya eji aka ya, ịghọtago, jenata nke nwaanyị the ring. But o wefutekwala ego ọzọ, gokwa engagement ring ọzọ wee nyekwa nwaanyị ọzọ. O wepụtara ego ọzọ wee go another engagement ring wee nye nwaanyị ọzọ. And big boys like that, omanje go fake, o yejekwe go another original diamond, original gold, o yeji wee me nwaanyị engage. So I believe na the first foot this man tinye forward mgbe ebe n'isi nwaanyị nke izizi bụ o gosiri ya na o ji ego. And the girl bụ a gold digger na-edigi ebe oso or anything.
to me nke nwaanyị mụma narị anya bụ ring eyatago wee jezie wee chebezie delay bezie mana the boy will big boy probably o nwekwu pride na ọma mbịa narị ya dị ọla aka ka ihe a mezowere ya leele onwe ya jee vacation. Then nke nwoke on the other hand amarọ m na plan ya bụ ka nke nwaanyị fu the pre-wedding picture ka ọ bịa sịbịa nna ka ezi ife na-eme nakwa imeme engage ka ọ bịa ya ọbịa biko because according to her there was no questions asked. Nke nwoke anyị nwere ka o si wee gwe anything nothing. The next thing bụ gịnị ọ nakọtazie fụ na nke nwoke adịghị ajụzi ya kemgbe ya ejefu ndị befa. Next thing wedding pre-wedding pictures. Next thing ya na onwe ije vacation ịfụ na ndị a na-abụ but anyway anọ m na Facebook anọ m na YouTube amarọ m ife ilolu ajụjụ m bụ kedu ihe nwere ike ime ka nwaanyị nara ọla aka ebe uche ya adịghọ ma uche ya anọghị ebe nke nwoke nọ. Kedu ife ga-eme nwaanyị ọ na-alụ ọla aka ebe ọ ma na uche ya adịrọ ebe nke nwoke nọ? Ịghọtago? So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Then again ajụjụ nke ọzọ wee bụrụ gịnị n'ime ndị a na-abụ kedu ihe ilo ha mere n'isi adịrọ maka ndị a na-abụ aghọtara m plan fụ. Ichedo na nke nwaanyị kwesịrị ile ya bụ engagement ring, ichedo na nke nwoke kwesịrị ịmago ịnachite azụ bịa na alụkwa si na ọ na-demand for the ring. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anọkwa m na YouTube na Vote Odenigbo na YouTube. All right. Hello. Gbatụnata ekwentị gị redio gị. No, gaa n'iru. Good evening. Adam James. James, no. Okay. Okay, could you pass out with him? This lady, after all, him with that boy. He also in the spirit that go the boy. And now, I want to know that the boy is two way, but go there in. Okay, and I shall read this one there. And I'll call Africa on it. I'm not on that boy. So the boy, you worry about when I'm more that the boy in the stage of that. Man, I want to know myself. Oh, yeah, I call come on, I think that God joy is the ring down. Oh, we don't know the reason. We don't know the reason. We don't know the reason. And I am going to say now, I'm not very young. No, you know why I can't get in. Go there and carry the enemy. One may say the weather in any case, you know. That joy, my call, all you guys are reading out here, and that's what only to do. But they don't care now. One I marry, put you no come put out the request for the ring. I want to guess for Lagos the ring. I'll go to the no, carry call. Yeah, actually, know that boy. I'm not sorry where, oh, if we are called to read it. I'm not buying for the until they go the boy. So here the boy in the what is supposed to go and go say no how we can sorry good no thank you. That also. All right, 07060485853 my one at 09155708347. Hello. Hello. Mgbede ọma ka ime? No. Ka afọ gị? No, Samuel. This kind of story get us view. Nke bụ eziokwu bụ na mmadụ na-abụ na isi akpakọkwa ha na-abụ ọnụ because abidogodi na nke nwaanyị because onye ọbụla dị entitled on his own opinion. Inwe ike ụzọ ọbụla isi wee ghọta right olesi ma na nke nwaanyị pụtakwuo the reason o ji mee ihe o mee. Kemgbe m na nke nwaanyị nwekwa ike ọ bụrụ na o nwekwa uche anụ na ọ na-ọdịda mmadụ dị gaa ebu ọ bụrụ na ewe something ọ ka na
ka ma ma ọ ga-work ma ọ bụ na ọ ma work. Jikọdi ya ka ya baa the guy ma before ya akpọrọ ya mee mistake ga ekpe eke ndị be because na mmadụ mere gị engage enwe nwoke ga-eme gị engage ọma ọlaika ọ dị gị ọma anụ gị ọkpụkọ wepie something n'aka nwekwara emechakwa ọrapụ gị engagement abụghị na mmadụ anụgo mmadụ. Kwekwe ka m na the girl alaika ọ dị guy ọjọọ sụrụ ka ya kwetagodi ka ọ bụrụ na ya ekwetaghị ọnụnụ ka ya ike weta ihe ya n'ugwu. N'ime mmadụ na-abụọ the guy mere again under 1 monthjem ego n'isi ya ọrụ so that na aka m ike ya na onye nke ahụ ka mabụka before ọsọ ọchọ ịkwụnyekọ ha ncha niile. So ụmụ ihe a niile mmadụ na-abụọ enweghị ọrụ kpọkọrọ ọnụ dị ya under 1 month ka ị mere again otu akpụwago pre-marriage picture. Ụmụ ihe ndị a niile ma nwere onye mba site na onye nke a mere ihe kwesịrị ime then onye jekwa n'ime engagement ring ebe ma na ọ dịte na return ọrụ ya ring so iji ere ya bụ ikoro so edishon na ịdaghachiri because ọ bụrụ na ịmago na gị na ama imesizi na engagement ring res mo decide wee hapụrụ gị so mana nwata ọmalite na ha jiri ebe mana kwesịrị then okwe afkwanụ gị na anata ihe ogoro ya because engagement ring abụọ ordinary gift a na-enye mmadụ so mara m daalụ sọ ndị Igbo ba ikwuche gị ịchọ ekwu isi na ịmarọ ịma that's why you enwe 2 cents something to put in and all the very very valid ịghọtago yes and achọrọ m ka anyị draw comparison now Alex Ekubo nwụrụ right anyị ma that na o nwere mgbe o mere nwaanyị engage na 2024 mechakwa some few months later ke nwaanyị si na ọchọ ọzọ ịnụ n'ọnụcha ịghọtago na ọchọghọ because o mere engage ekwesịghị ije ịmago ejebezi ije trad na ndị otu ya nwaanyị sizie na ọ chọrọkwazi ịnụ now Alex anwụọ ewe notice na Alex anụgo nwaanyị ọzọ ị ga-eblame dị ụmụ nwoke na-eme ụdị omume a ebe ọ bụ na ụmụ nwaanyị anyị chọrọ inwe isi ị ga-ekeghị eshweta ụmụ nwoke ụta because you don't know what the man is going through. I know you can't give an advice. I did say all your eggs in one basket. Oh, you ought to go. As okay, because so they have waking me. So no make it and work. I did shattered. More body. They were heartbroken. A man on if any man who sin up any opeful. Woke up now when you wine ring and I can't go ready for marriage. I'll be rock again. I'll be to pele. I'll be rock again. I'll be maybe. Akọ anya and my mom was singing and akọsasị ọ bụrụ ka gị na-abịa kọsasịwa ịghọtago ọ dịgo ready bụ na ọ dịgo ready ọ chọrọ ịnụ nwaanyị i get why my problem now bụzi gị nwe na onwe gị bụ nke nwaanyị ịma na ịdịbe ready ịma na ị nwere doubt why ji wee nara the ring if nwoke dị serious ọkwa ifuru ebe a if nwoke nwaanyị ụmụ nwaanyị fụ nwoke dị serious anyị na-ama hapụ that thing that is the window ị nwere isi nke nwoke nna ọma work kwa jekwe chọrọ onye ọzọ ife ụfọdụ n'ime anyị chọrọ bụ gị na nwaanyị ma nwoke so okwu ichebe gị ọdụ ọmụọnụọgọ na 2 months ma 3 months or even 1 month wee bịa gatherkwa his life together wee bịa sizie na o ya eme ife nwaanyị ma na o ya eme ihe nwoke na ọka believe mmadụ anwụrụ brothers and sisters mmadụ anwụrụ move on as fast as you can anybody gị na na-eme ka ihe for your value or moral your worth that person does not deserve gị enwe nọ 24 hours without moving on ọ na-afịa arụ ịghọtago because onye aka uche gị dị na onye aka ume gị dị na ebe a onye aka itinyere your energy your time and effort aghọta m but na-achọ ịgwa gị otu ị nọ na ọbụna mmadụ afụrụ your value and your worth brothers and sisters person no die yes mmadụ anwụrụ nwoke kwadote otu a na ọchị ịnụ nwaanyị nobody is holding them nobody should hold you back in as much as na ome otu a ị kwesịrị ije ujuo nke nwaanyị si ya communication
mana ịnwa ike gị especially that period ị na-asị ya kedu ihe ọka ife men ka ejefu ndị be unu ka ihe na-eme nke nwaanyị enwere ike it means that nke nwaanyị enwere dị any reasonable reason o ji na-edile which means na ọ chọọlọ onye chọrọ unu bụ onye nwere reason then that reason na work bazie towards it isi na arụ na anya gị kịta arụ na anya ntị chinazụ ka ihe na-eme gị amarọ m ka ka ga-esi onye lụbe m aka mana emetụ m aka n'onu arụ m adị apụ ọkụ mana arụ adịghị mba ka ihe na-eme gị ịmarọ ka ka ga-esi onye lụ m aka mana onye na-eme na arụ ka ekosi eme gị hei na eze bịa na-egbukwa m mgbu ebe a dịtị na-adọ m osi n'anya ọdọrọ m dọba m na ntị isi na ahụ anyị mara bụ na ọ body pain ga ọ bụ na pain relief ka anyị egote gị mana nke a bụ na ị marọ so ka ka a na-ajụ gị onwero ka ka ga-esi enyela onye ahụ aka so in a situation like this brothers and sisters ya ntị Chinazụ kwuru ya ọ na-adịkwa mma sometimes inwecha ịmago yes ọ na-adị ma ọ bụrụ na ọnụ m kwughị anụ ya weruzi ile unu go ezu unu ọnụ hello mgbede ọma ka eke ime uruchi ọma nnọọ daalụ sọ anyị kenekwa chukwu nnọọ daalụ nnọọ ekesin my brother nwere bet for yeah for the same king trade guy but I go to onwa bet wrong na amara m kosi me ya na tigi aka ọgwa na na apụta ụwa ọzọ jee ebe obodo ọzọ whatever to get no why but no that's the west side or ebe ọ gbara otu oje ihe kwana dị na ọdị n'ebe business ọtụta nwaanyị ọ ga-anụ nwaanyị a nyogidere yote ka ọ bịa be ọ nọkwa dị nwa dị nwa ọ nwụrụ ya nwa na oge ya na-eme ihe ọ dekwuru ndị be nke nwaanyị mechie niile kpọta frens ọ kpọtara asị ụmụkwụ na adị ka bụ ụmụnna dekwuru ya na ya arụ ọje niile esetụrụ ọje niile ụmụnna ya so this girl amụọrọ na ofu nwa gị a na-asị aka dekwuru ndị be na ọ chọrọ ịnaba anyị ọ chọrọ ịnata nsọ ụtalụ na ọ chọrọ ịna ya na-eme tọnị megide dis game megide amara m otu wee chọpụta wee nata otu wee nweta infọmeshọn wee nata be anyị wee jụ ese agwa ya na n'ọnya ngwụgwọ for about 4 days ndị na-akwado life story ka m na-akọrọ gị ya ịghọtago ejikọrọ ka ọ nawale ọsị na asị ka na ọsị na wine ga na wine sị na wine naba Lagos naba Ondo Obodo abụọzi nwoke. Ịghọta now? So the reason why they call Obele story about that girl was always Obele spirit come. Ọ chọrọ ka the boy ga-ebe eme ihe. Because I don't see the reason why. Nwoke ga-eji wee kwado show nwe. Nwoke adịgo ready. But nwoke ahụ gbakwa speed o. Ikwu eziokwu. Ịgbara speed. Ụdị ụmụdị ịkwado nwoke ya na iri digo na ọfụma. Ya ka isi wee mara ya. Ime ka ị ga-eji kwacha ọra ọ dị good. To show that maybe keep it pure. They're like, you know, lawyer. As it's on in there, you may get. See, I call you for your banana. Because as in a Europe is that half Europe will let the work at it. He have to move great Marganese. The character are going to play on you. And yes, you could see me as a man, he can use your number 6. Upon all after watching a lot of good the cannot. So work up for the speed of more one. But then I got to get a veteran. You may be very, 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 very wrong. You might need love, Ronya. The man near. Yeah, proper engagement proper for friend. Engagement ring before getting in talent. Whether I until you must make it a quality. Or the follow boy anymore or now. The children, man would be going out. Can you take a quick yak? Because I didn't be there on the writing, then that where they ring. Or did it?
Ọ bụrụ na dịrị gara one naira at least okwute gị obodo na-adịbanye ọmada dị gọvananti ahụ ha mere gọọmenti mmadụ o breki gị na ọ na-agọla edete o jere onwe ya nwe jewere onwe ọghọtago ọka ịfụ ụmụ nwaanyị na-eme ịma na ịlụ ọhụrụ ọyị dị etiti ya onye nke jere ihe kwute nwoke ya na-ene egwudo na-edi bọị na-edie oluze mgbe dị bọị ka emezie okwesị ime ibe emere ya bifo mgbe nechize o tigoro ya mmọnwụ ịma ọ bụrụ ka ihe ji ekwube narị otu o mechiri ihe bisket ikwu ya tata tikiri atọ esetụtụ akwa so ụmụ nwaanyị amara ihe ịma na ịlụ ọgụrụ ọnya ịma na ịma anụ ya eje na-anachi engagement ring ịma na ilubeghị chọbeghị ịba na house as a marriage someone ọdụkpeke na ọbịa nna gị ọ bụrụ by force nobody is forcing you so n'obe nna gị n'ebe ọbụla ị nọ gbara ọrụ onwe gị ego mebe biznes gị hapụ ụmụ nwoke ịma na ime emewu ihe dị na ya anyị ọbụ ndị nọ na ya anyị megbulie ka anyị ji kwete since 2016 ka m nọ my wife since 2016 ka m nọ ya atụ 2016 na rute na anyị gara ka ede akọ ụgwọ chekwuru ụmụnna wee sị ka akọla ekesi ikpe na nwunye ọ ka ekesi mere nke a no bito gịnị na asịsajigo n'ime onwe m n'etolukwenye atụ ugwe adịghị ihe mme ya bie nọ ndụ taa mama ngwo bọtụ mme ya bie ka nọ ndụ mme ya nwere ma asị nwa ya na-akwa gị ego onwe priwiji isi ụmụara datị ekele na ọ chọrọ ịfụ ka ekwene ka ime ọ bụ okweke njegodo data onye chikwa ọ ga-asịkwa ka ị ka anyị mere na achọkwara ịfụ na anya m na-ebi ọ dịta ka ọpụtụ nwa ụmụ ya na-asịzi ya ka na o si laiki ọkụ ha nwoke a metere mọch ọsa na o nwere ọka ya asị nwa ya to show that na mmadụ nwe adịghị emegide megide onwe ndị Chineke mme okike kwere n'omume arapụzia Chineke nke bọrọ so ihe na-agwụ ụmụ nwaanyị ịmana itoro ụmụ nwoke ịmana itoruro n'ịchọ emekwe agụmarị because most of them na-emekwa ihe agụmarị maka na onye achị ego ijeli ihe ike itipie ya ịmakwe ike echi ya dị ya ka e chọrọ ikwukwa ọra m ụzọ aka ndị ọzọ bata daalụ sọ daalụ. Alright, another valid point o nwekwe bụ na o nwekwe ike ọ bụ na yes anyị anụghị a lot of spirit stories ndị nwụrụ anwụ na-achị ete jee somewhere else ịmago mbido life again nụọ di nụọ nwanyị a lot of them this is another valid reasons because from the reason why ị ga-eji or even if na ọ bụ spirit ọ kaghị na nke nwoke ring kpatakpata ọsị nke nwoke akwadotebe m adịbe m ready ọ na-ebụrụ the person nchọrọ ịnụ ịghọtago because another thing bụ na gị na onye a nwee ike ọ bụ na unu anọgo 2 years 3 years 4 years si na ịdịbe ready na ị chọrọ ka ezi ihe ị nọ na-eme since wasting your time and his time atọrọkwanụ ndị ọya wepụta eteta ụra na ụtụ akwado si na-achọ ịnụ nwaanyị jee chọọ nkechi na ofu ebe jee nụrụ ma ọ chọọ ofu onye ime iti last week jee nụrụ because this situation bụ ihe ọya wepụta ọ na-devastate mmadụ onye gị na ya nọgo for so long iche na onye a ibuildugo your world around the person investment ọ bụla ị na-eme na factor the person in then at the end of the day onye ahụ asịkwazịa gị mba na ọwa ọkụrụ ma ofu ihe eme. Hello, ka ime good evening ka afa gị na ebe isi akpọ m gbatịnata redio gị okay adị m oyi nnọọ so you know the person man from Facebook to get school mecha service a post go about to get the guy na alo so at the time the guy was na oh yeah no go do ka wa mo ya ge ku about ka no ko the guy ku do ka na go ta ba ke ba wo ke ni go ana ko ka ka de ga ko ya ke de ya village ya the guy where hello nna anụ ị na-ekwu jụ ese
enyi say address ego bi na bakeke ka ya bịa diga na ekworo so diga na agwa ya na ya chọrọ ime onye nwere onye ọgwụ case of incasity so ya ka diga na agwa diga ebe ndị na relationship card bụ egwu na diga ekwego ka ya mara onye ọgwụ si oke ọ sị ya na ya bụ onye ebe ọkụwata na pọt ka ndị na so diga isi enye address pọt ka ya chọrọ ndị na-eje diga na ekworo no nwere ihe a na-aplan mgbe a plantara ihe a dị ndụ ya ejezie ka ha kwuo ozi ị ga-egosi ya mba ọ bụrụ nwere ọ na-aplan nwere ike ego that is not possible mana ndị nwa mana igolu engagement ring nye mmadụ abụkwa na assurance o nwere onye engagement ring abịa engagement ring ga-agwa na ya emego engage ndị oyibo na ndị otu ga na-afụ ya ọ ga-eme ihe ọ na-eme emechara na-eme ndị ọgbakọ ya so onye nwere na engagement ring nwere oge nke ị na-ana egachiri nwejekọta ya naghị niile bata nwere na-eme ekerekwa m ụlọ daalụ sọ mana ifugo na onye nke nyere engagement ring dị assured nke ya adịgo assured mana onye anwa bụ ihe mezi gịnị na-achọghị assure onwe ya a lot of men nwere good intentions mana the point bụ nwaanyị gịnị ya na-emekọ ihe ka eke intentions ya dị ebe ị nọ yes a lot of ụmụ nwoke nwere good intentions a lot of them a lot mana o nwere some women ọya gị na ya na-emekọ ihe like this you go turn wicked person overnight so onwe ndị bụ na fa dị assured alright so ka ndị gbachapụ obere egwu ka anyị mee balancing ịghọtago nnachieta azụ anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ na anachite ndewo
Anyị mm-mm-mm, mm-mm-mm-mm, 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 mm-mm-mm-mm-mm, mm-mm-mm-mm-mm. Say big one. Anyị sokwa eje. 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 You saw my message. Thank you. That's it. Be going. Be a gunner. Thank you and God bless you. I thank God for hey, yeah, why is it no? Why is it no? Yeah, I did my why is it no? I can never lose no matter waiting they come my way. Okay, mere joyo. I am a song. Hey, now why is it no? Why is it no? Hey, Ojibo, why is it no?
Now why you say no? Why you say no? Yeah, Ojibo, why you say no? I can never lose, no matter waiting they come my way. Nkai mere draw yo, I am a yoza. Hey, hey. But nye mute, you know. Now why you say no? Ojibo, why you say no? Lewatakatama. Hey, Ojibo, why you say no? Ojibo, why you say no? Yeah, so for ndị bụ na onye nwe ya wabere fanya ụzọ ịnọ, don't worry, keep doing what you're doing. Na-eme ife ị na-eme, ọ ga-abara gị one day, ọ ga-abala gị one day, definitely. Not just a matter of time, and I keep saying it. Consistency. Ịdịkwa na alụ consistent, hapụzi okwu. Just if I'm a wipe na that junction, ka ị na-afụ gị. And make sure na ịpụtakwala all the time. Ịpụta nwụrụ tinye mmadụ die. Ihe anyị mawa anyị bịa ịfụ mmadụ anyị ajụ ese gị ka anyị na-achọ, mana anyị fụrụ mmadụ mgbe anyị bịa nke ka anyị na-achọ, onye ahụ enwezi ike jee kpọnwụọla anyị gị. Ghọtago? Alright, so anachetago m azụ, anyị ga-anachiekwa azụ mekwa ya ka anyị si na-eme ya mbụ maka na taịm anyị adọrọzikwa, taịm anyị fọdụrụ obere oge ka ọgwụ. Kpọọ m na 07064858853 ma kpọọ na 09155708347 ma join them na Facebook Volt 104.3 FM or YouTube channel line Volt Odenigbo. All right. Hello. Kekime. Ama m n'ọdị. Sọsọ gị na-akpọ ma ntị Chinazụ dịka onwe ihe mmelụ. A na-akpọfu m kọt. Sọsọ gị bụ ihe na-akpọ m antị Chinazụ, o nwere ka isi akpọ m dị afọ dị ka ya nọ na kọt. Ee, a sị na ọ gị nwa nwere special ways ya akpọ m afọ, ịkpọkwa na alụ m ya mma nọ ngị nwa. Nnọọ. Adị m oyi. Fancy. Nke iru ka. That's a possibility. Okay. True. But the most important thing was spending our last days with the people we love. Okay. Very, very, in fact, more important than money. It doesn't, but the point is you did. Whether or not, it's true.
igosi gị na ịfụnanya o nwere ebe nke nwoke a na-ekwesị enyocha ọ dịrọ real because o mechara nụọ hold on, o mechara nụọ somebody else makwa health status ya that stayed with him. All the contractual, that's love. You know, it was so physically the love of because many of that behind our past love is perfection, not love. Love is people who love bụ ndị nọ with you when things are challenging. Okay? Can die if you that that what that person do. I thought, oh yeah, again, I'm most of the now, but that is all these celebrations, they will tell you they are love, Hmm. something that those people that only love, that's like, oh, that was not love. One thing or the other for them. Yes, that person, not love. Mom came out. It was one thing or the other that endeared the girl to this guy, and not that maybe the handsomeness of the guy and the exposure of that guy also feel that all they will cover on. So those things happen. And you made one valid statement you make in ever. See, if somebody does not know the value of you, please leave that person. When you're gonna your value, leave the person. Don't try to beg yourself into someone's life. Mama Dama your value. Happen onye ahụ ka ọ gawara onwe ya, ka ị gawara onwe. The most important thing is your peace of mind. If that peace eludes you, you have a problem. You have a big problem. You can even commit suicide. Sometimes, if somebody if so you can't cope with something, leave that thing. Happen here and don't manage it. Onye tụrụ n'ọkpa, ọ sị na ya ma mmene ya, nọ na ya ga na-arụ ọbụ ya, ọ na-arụ ọbụ ya, who will feel the pain? You. If you want to deal with it outright, you deal with it outright. You know, we can do that right. If you know you can manage something, leave that thing. Don't go for something you can manage. Go for something that you can own. Something you can own and not something you can manage. Because when it comes to marriage, managing, it is no longer the cocoa that you are managing. If I say I'm managing you, it doesn't make any sense of me that I'm managing you. If I want to be with you, I be with you. If I don't want to be with you, I can manage you. When I'm managing you, Emmanuel way. So let me drop here and do this here. Hmm. Find out that most of the things they got to about I wouldn't have married that there are things they can make up that bring yourself, why did you marry this? I go when you look at them, that is Daalụ. Yes, I ghọtara gị. Daalụ so. Good evening, dear. Good evening, so. Ihe okwu bụ eziokwu, but enwe m believe in, right? Isi na ịfụ mmadụ n'anya, o kwesịrị inwe anything kwesịrị ime gị gbara onye ahụ ọsọ. For the fact that the person ọ bụ obere ihe ọnwụ, like ịma na onye a nwere internal sickness, ịma that he's going to, ọ ga-anọgide na ya until ọ nwụọ, na ọya ahụ ga-egbu ya. That time o need every single person all love, except like you said na nke nwaanyị bụ ife fụrụ nke nwoke n'anya more than well all to all love Alex. Imagine saying Alex love this girl like that. Onye oche no kara ịnọfụ ọkwanye aka ọ ya ide anụ nwa sị gị for better for worse, because ama na wetin you na go see for there ị ga-afụ shege iche na gịnị mere eji esi for better for worse in sickness and in health. But that na somehow whether na izoro ya na mbido or na mechie bịa na njedebe, you go experience am, ị ga-experience riri ya, ọ ga-abịarịrị. But at that time ma ọ bịa keduzi ife email ikwudonyelụla onye ahụ ka ị gbara ọsọ, fancy gbara ọsọ.
I will not suffer in that family. Now, one person with very good fifi and affair, he has a very good upbringing and a very good background and very good family. Onye banya no edu ezinụlọ Alex ama ntari afọ, even if na the man the guy nwụọ, because otu ọnọ kịta anụ ọ chọrọ ịnụ that girl so that o tinye na will ya. Nwunye kịta ọnọ kịta is even richer than fancy. So ọnwụgodu ọdị ndụ ọnwụrụ ahụ, the girl is still in money, onye nọ na oil and gas. So ụmụ ihe ọ ya wụ maybe like this, the people that are supposed to be by us fa no there. Have you been surrounding yourself with the wrong people? Ịghọtago? Ndị ahụ gị niile kịta gị na fa na-emekọ ihe mgbe o setịrị ka eko swed adịta ịma talent ụta mgbe that girl separate abịa sịba na ọ na-eme nwoke na nwoke na onye nwa ma the girl ji gbagharị ọsọ, enwere ụdị things ekwuru maka the guy na nwoke mmadụ wee fụ that na ndị social media awa ọkụkọ gbara onye ọbụla ọsọ ka ọ ya wee nwụrụ ka ọma nke na-egbu egbu ka ọma nọ nke ndị online ka nke na-ayị ya n'ime ụlọ. So you will not even blame him. Like I said, at the end of the day, ime gịnị? Etinye na all your eggs in one basket, you get why. You get why. Ndị niile si na fa love gị mgbe ọ ga-esi eti onye ọ na-akọrọ ọsọ. And ndị a niile ịchọ ka gị na fa nọ, if they don't want to be with you, that means ha for your worth. You were of value. You brought of anything value to them. Okwego omume rapụfa, don't even beg. Onwelu interview Yul Edochie ọ sị na nwoke ekwesịrị ọfụ nwunye eko n'ụdị ọnọdụ a, like na ị na-echeat the self, na ikwesịrị dị nwe akụkọ because the person do not even have value for you. Ịghọtago? Ihe ọbụla ọ ga-enye gị ọ ga-enye ndị ọzọ ka ọ ga-enye gị ojenye ndị ọzọ, ihe kwesịrị ịbụ nke gị ijejede enye. So ị kwesịrị enwe some conversations that are not supposed to be had. Okwego omume rapia, move on, go on to the next person. Life adịghị echefugo ya, life adịghị eche anybody. Imagine Alex bịa mewe hey na anwụkwanụ enyi m my fiance wee chọrọ o wee gbagharịbachi yawa biko, which he tried doing anyway, but he did not last long because of gonna the girl make go up her mind. Move on to the next person. Kita ongo. Imagine that he took all his time begging somebody now for any value or for any worth onwe. Imagine he took all his time doing all that. Okay, wutekwa mo for the verse for him anyway, but imagine na smoke ruo n'ọnwụ igbayalu na okwa adị eru n'ọnwụ. Alright, so ka ije na YouTube onye dekwa Cecilia sin good evening Auntie Chinazo Huru Chioma ndị Odenigbo. My dear, a lot of people are just playing with people's emotion in the name of love. If you're not interested in a person, don't go. Simple. And accepting an engagement ring when you know that deep down inside you that you don't want that person. A lot of people have also placed a curse on themselves by themselves for agreeing on what you can't do. Also, greed has pushed a lot of ladies into accepting someone they don't love. Men also should exercise patience before jumping to another woman. Now, because Auntie, I quote na Cecilia. Thank you, Nedisike. I went on exercise which patience JJB. You say Oga Derera Madalo so then only Cecilia Mr. Justice, good to hear your voice again. Welcome, Dalo so. I put up on exercising patience so each exercise patient you gym. Exercise chainata. One boy be for a gym with the single and you are very, very single and ready to mingle. Please mingle. Life waits for nobody. Well, life waits for nobody. The Kwehachi just now, but deserve that now. Everybody will move on like nothing happened. So just do your thing. Happen the kromoto. What all higher line. But anyway, back I got Angela was thinking Dalu. Thank you so much for joining me. Catching a bro was on a vote 104.3 FM. I'm sure I'm something. Yeah. Ring hana be nwe value for themselves. Ha what ya so nke nwoke bịa na lo ọ bụ na nke nwaanyị no go years na the relationship waste time nke nwoke no years or end up with nke nwaanyị because at this point ọ bụrụ square fault nke nwoke ọ fault nke nwaanyị o kwesị ịbịa demand for his ring.
ọsọ ya bụ na o goro ya 1 naira o kwesịrị ịdị ma in fact nke nwaanyị kwesị otu ọfụ that thing ọ drop ọrịa ring except na nke nwaanyị nke nwoke asịzi oke ngwa welu eji m ya du ugo ụlọ but if not you have any right to take something ijụrụ aja sị na ịchọ ịjụ ekwensụ ịjụ ya na ọrụ ya niile ndewonu ka ọ dị n'echi